yeah, here me na mama. Why am no? Christianity has defeated all these things. Why am no? Hello, where am no woman no me work a woman and ugom John no we one yo to sedere. I'm nemo. Anam 2 months ago to one night na phone same wine banomza. Yasem na. Na echiche gbuole na enwe ihe na-eri eri n'ahụ. Na emechi anya ka ehi ụra. Ihe a na-eri eri n'ahụ awọchashia. Na nwanyị mba nọmza na ọ dị ka guardian angel ya hapụle. Na na-enwetezi favor otu esi enweta from people. Na every little thing people they pissed off around her. Na nke kacha agba isi pumpumuwo. Nwata nwa okorobịa ya na ya abụọ yika. Ya na ya abụọ na mma had the madly in love with each other. All of a sudden, the boy break it up with her. With no reason, just boy si ya na ya dila down. Na nwanyị mba nomza na ya ma what to do about this. Mana ofu ihe doro ya anya na ya ma ebe mmiri bidere gbanwanye. Ya sị na nne na nna ya mụrụ ha had 5 na ya nwa the only daughter. 4 boys tọrọ ya. Ruo mgbe ha galitatara isi mmanya arịawa nwụọ. Wosawa ha. Mpa ha ajụ na ọ ga-alụ nwaanyị ọzọ. Ka ha hapụ nwaanyị ọzọ hapụ ịbịa rugbuchere ya ụmụ ọmụ ya. Mpa ya ekpute isi kpu ige. Zụtọpụ ha toliteshia na ndị ke nwoke apụchala n'ihi na ọ ha nwa toshiri ya nwa oke nta gwụrụ ha kwa the only daughter. Ha apụchala onye ọbụla agbawa jụọ kedu ọkpara nọdụ na Nigeria ọ mapụla. Mpa ha anụ ntara bịarịawa n'ihi na ọ ya nwa nọzi n'ụlọ. Ihe ya wụ mpa ya wụ handbag mpa ya. Na ebe ọbụla mpa ya gacha okoye n'aka na ebe ọbụla mpa ya gacha na ya nọ n'azụ moto mpa ya bụ ya gacha. Otu aka ihe a megitere mpa ya nụtara be hujie bịarịawa ya otu ụkwụ mpa ya were gị nọrọ ma mfe ị ga-anọ ebe ha nụ ihe mpa ya na-eshi. Na nwaanyị nọọsụ na-abịa treat mpa ya na-edresi ya a na-abịa ha na dị ọrịa wụ edresi cha ya kwecha stil ya na-eshi. Na ihe abịa dị too much na ihe ụmụnne ndị ke nwoke ọrụ ha wee na-esendịta ego. Na ya kpọrọla mpa ya gaa ụlọ ọgwụ ebe lo na-ele ha si ya kpọrọlawa na ihe ebe na-enye mpa ya nsogbu. Ruo mgbe o ruru na kpọrọ mpa ya gaa specialist hospital. Erute ebe abịa hụ na mpa ya nwere diabetes nwekwe ọrịa ndị ka ọzọ. So the thing abịa kpọkọ ọnụ dị ọnya everything anọ n'elu ya mpa ya bịa diminish mpa ya na-agwụ mpa ya na-arịa dị weak ọ kwughezi ha okwu. Irili nri ọnụ wụọ na mpa ya ekwughezi ha okwu ọ dịzie too bad. Mgbe e butere mpa ya n'ụlọ ọgwụ moto butere mpa ya n'ụlọ ọgwụ ọsọ ka ọ gbara gawa car wash. Mpa ya bịarute n'ụlọ ọgwụ ihe niile n'ụlọ ọgwụ ewere ihe fọshishi imi ha. Dọkịta bịa lewe sị ngwa saa ya ahụ clean ya up na ọ bụrụ na clean hụ this man up na ya agaghị abịa itreat ya and ihe nyere ha na dọkịta si o nyere ha that day and the next day to do so. Ya achọghị na situation ọ ga-awụ other patients eche ha ọgwụ ha ṅụọ ọgwụ. Ihe ha na-anụshi ya chịarịa ha afọ ha ebido gbochi ọgwụ ha ṅụrụ. Na ọ bụrụ na make him find a way saa that man ahụ clean ya up na ọkwụọla ka ọ dị. Ọ si akpọ nwanne nwoke si ya kpọọ ndị ka etoro ya ndị ka ọzọ ndị ka nọtọ n'other states mege businesses ka ha lọta bịa saa mpa ha ahụ lekwe ihe dọkịta ọkwu. And mpa ha dịla weak okwughezi ha okwu ọ dị down mechaa anya onwezighị okwughezi okwu iriri nri sef wụ. Senior brother ya kpọọ ha onye ọbụla kọcha story nye excuse ihe mere n'oge ije ọ ga-abịa. Ya ga ha ya 2 boys on different times ka ha bịa sara ya mpa ya ahụ ya ga-akwụ ha ụgwọ ka e bịa keta ya si no ọsọ ka ha na-eji ala. Ofu onye nọọsụ akpọwa ya sị na nwoke nọ ga-agbakwa mpa ya sị na ọwa asa ahụ ga-egbu mpa ya na onye akwa mpa ya na ọ chọbụ ịzọ mpa ya ndụ ọchọ ịzọ mpa ya ndụ na ọma ihe o kwesịrị ime na nna ya ka na-ekwu okwu ya na ọ gachara ya elu ya sakwa ọ ya ahụ na ọ nọrọ ga-agọziwe echi ugbo dọkịta echekekwala ha out ma ọkwa na ọma ihe ọ na-eme. Ọ sị ya nọrọ nga anọ ga ewere ite shige mmiri ọkụ agboo ya zụrụ Dettol kwalie towel buru ma ncha ma ogbo rịọ somebody 2 men ha ewere ha fọshisha imi ha para mpa ya kpakputere enu na bathroom eguru ụzọ kpuchie kpuru efe mpa ya niile kpuchie bido were mmiri ọkụ fụọ nna ya ka akwa bido sa nwanna ya ahụ bido fụọ ya bido ọwa ya ahụ ya sachachara ya ma opịọ n'ike eshi ya ebe niile ngwongwo niile ya fụrụ mpa ya sị ihe ahụ na-eme ya
ndị mmadụ ji ha eruo ya nso ha akwụrụ aka n'imi na ya ga-asapụ datin taa ọ si eji mmiri ọkụ saga mpe ya dị neat eyi gị mgbe gwocha were mmiri ọkụ gwocha achịcha atọ niile na-agwọ ihe na-ada n'ala petem ọ si ya gwocha achịcha sacha rịọkwa those men ha bịa kupụtakwa ya again mgbe e dresịrị ya denwe na bed hichacha change ebe spread doctor berete say good fine nice good bide bukore injection ebide pịawa mpa injection bide gbawa injections ndị kwesịrị ịgba ya bide treat we ya bide yotago ọra ha ahụ mpa ya bide respond what to treatment nwetewe onwe ya bide riwekwe n'uni ya continue kwe na asakwa mpa ya ahụ ruo mgbe ya sagide mpa ya bịa nwetacha yotago senses ya lọta memory everything alọta ihe na-emeziwo ya ọ na-anọzi n'oche ya hichachicha ya ahụ hichacha ahụ ọsịa ngwa ya gawa ka ya saa mkpu n'ala n'ọhịa mpa ya na-agwa mpa ya sị ngwa gaga ịhụ ihe ị na-ekwesịghị ịhụ ngwa gaga ọsịa na-ele mpa ya si na China mpa ya amadụ nsọ enwere mgbe ebuputere ngana ya eji aka ịsa ya ahụ ọsata ka enweta ya mpa eji aka hichachizie ime ahụ ya mgbe mpa ya bịara ma enwetacha onwe ya ọfụma na ha nọrọ n'ụlọ ọgwụ ahụ 1 month and discharge mpa ya ụmụnne ya ọrụ ha wee send ego ha send ego akwụọ hospital bill ha lụwa n'ụlọ mana nwaanyị mba nọ Nza since that time na ya na-notice na guardian angel ya hapụla na ya na-enwetazi favor na enyi nwoke ya na ya kwekọrịtara na ha ga-alụ hụ ya n'anya ka gịnị ya hụkwanụ ka ahụ n'anya all of a sudden break it up with her ama nke na-alọ ya n'iyi m na ya lakpuo ụra n'abalị mechie anya ya hụ mpa ya ka ọ dịzi ka iroko bịa na iroko ahụ ọ dị ka ya bịa ntụ ya gbara ọtọ complete bịa n'ihu gwejara ọ si ahụkwana ya tọọ n'ọgba mgbe ya firi na ya agba m ihe na-ehe na ya agbalagala aga ahụ ha o mee ha apịa from nowhere gwejara ha kwa ya n'ihu gbakwa n'ọtọ complete ọsọ taa ka ya ga-agbarịgide na nro na ihe ehi ya na-arụ every day since ya jiri sacha mpa ya ahụ na ihe ehi ya na-arụ na ya rụcha ka ewerere basket black gbuo ya na nwaanyị mba nọ na-enwetara ministry ebe m na-aga anarata ekpere ọ ebe m ma na ihe nọ ya ga ebe ahụ na ya gaala chọọchị dị iche iche ya eme n'ekpere dị iche iche still nrụ a ka na-emekwe ụmụnne m ka agbajuo dọrọ okwu ekwulekwucha m si ya nne m ya sị gee m ntị ọfụma iji mkpanụ ụgwọ apology ka 1 2 o nwere ihe mkpanụ ga-emere ṅụ ga-enwere onwe ṅụ ya sị nwa mba m sị yes for mkpanụ enwetacha onwe ya mgbe ị chọrọ ịsa ya ahụ ya enwetacha onwe ya mgbe ahụ amamihe ya batala gị sacha ya azụ ya ahụ ya niile o yikwere nwa nịka gị ọkwa ya hụcha ya sị ngwa gị pụwa ara nga ma ahụ ihe ị na-ekwesịghị ịhụ nna nwa ọma nsọ ala mana ihe ọ na-amaghị na ihe ahụ ịhụjugwe n'anya lee ihe ị ga-eme ị ga-alakwuru nna gị gakwuru ya ọkpakpa nka na ya si yes na ochicha n'ike na-agarizi na msi good gaa zụọ akwa ọcha white cloth a na-ama n'obi akwa white pure white sparkling white gaa zụrụ ya mana ị ga-agwa ya si ya na ya elekwe mgbe ịhụ nọ n'ahụ ya mechiwere ike na ọ gị sa ya ahụ sa ma ọtọ ya ma anọ lee nro ihe na-agabiga lee nro ị na-arọ lee ihe na-emeṅụ lee otu oshi na-emeṅụ since anyị ji ọcha ya ahụ n'ụlọ ọgwụ rụọ ya ahụ several lee ihe na-agabiga mana enwere one woman sị na ya nwawo nna ṅụ were shinap mmanya ọkụ dịsị mmanya ọkụ kpụrụ ya n'ọnụ bụọ ya na n'ihu 7 times ị ga-azụrụ akwa white mara ya n'obi ebukwala wivon n'isi agbakwala ụla ntị dịrị nnọọ ka maiden dịrị ka pure maiden guzoro ya n'ihu mara akwa white gị mara akwa white gị guzoro ya n'ihu mara akwa white n'obi ebukwala wivon n'isi agbakwala ụla ntị nne ị ga-agbara ụkwụ ala guzoro nna gị n'ihu ya were shinap ahụ kpụrụ ya n'ọnụ ya bụọ ya n'ihu 7 good times ọ bụcha anya ya edero ya ala were aka ekpa ha dịṅụ n'olu azụ were mmiri kwụrụ saṅụ ihu and mgbe ahụ ọ na-asa ihu ahụ ya enwe ike na-eme gịnị kwubi okwu n'isi ṅụ ya reinstate ịṅụ to your position that na ịwụ nwa ya nwaanyị na enwere ihe ị hụrụ ị na-ekwesịghị ịhụ ka m kwuo ya dịka your father na-ekwu ya
Gị kwere m ya kwesị, you are my daughter. Nwa m ka ewu, nwa m ka ị ga-awụ. I am your father. Ị hụrụ ihe ị na-ekwesịghị ịhụ. Ọwụ ndị nchem na-abịa ma eguzo nwa m n'ihu. Wepụ n'aka ebe unu ji. Ọ nwa m ka ọwụ. She is my daughter. Ọ wụ ihe mberede, ihe ịzọ ndụ. Ọ ga-adịrị gị mma. Ị ga-ahụ ihe ọma. Ị ga-ahụ ihe ọma. Ụzọ gị niile ga-emepe. Ihe ọ bụla ị na-ekwesịghị ịhụ ịhụrụ. Amachiwo m ihe anyị iwu. Ọwụ ndị nchem na-abịa eguzochi nwa m n'ihu. Kpọrọ na ya n'ụzọ biko. Ọ nwa m ka ọwụ. Yibido gọziwenụ na ọ ga-adịrị gị na mma. O mechaa ihe a, ị ga-ama na Chineke na-adị ndụ. Ị ga-ama na Jehova na-adị ndụ. God has never changed. Nke ahụ ka ị ga-ama the power Chineke nyere ndị nna. Na ihe m na-agwa nne ya sị, ụmụnne m ihe a mere 2 months ago. Echefuola m eke agakoro ka aha ịkpụcha na eke agazie. Ọ ya ka nwanne ya nwaanyị nụkpụrụ m yesterday n'abalị ụnyaahụ sị m nwaanyị mba nọ m za. In fact, video n'ugbu a wụ video kwesịrị ịbịa na nwere ndị ka line up. Mana otu o shidere m aṅụrị m nwere n'obi m mere m ji sị ka m guzo present ya ka ya. Ya sị m nwaanyị mba nọ m za. Na mana kemgbe ahụ ya ejiri laga gwacha mpa ya destiny, mpa ya emekwene datin. Mechaa mefere na mpa ya gọzigide ya were ya sacha ya ihu. Na nwaanyị mba na since ya robe ha nrụ ahụ. Na ya sị ka ya dị sure na nrụ a ya ga-arụ ha kwa ya again. N'ọhịa eji nnote aka, mana nke gbaziri ya ara na-awụ na enyi ya nwoke ya nọntara break up with her. Na ọrụ acha ha kwala with marriage proposal, this time more serious. Mana ya ka emegodo guy. M sị mba emene guy, don't go there. Emene guy. Ọwụ na ọ dị serious ga-alụrụkwa di to way. Ụmụnne m ka aka shi gbacha ya gbadonwe. Onye butere m ebe a, ọ wụrụ na ị nọ nga iwu nwaanyị. Enweta ishi hụrụ nna ṅụ, ọwụhụ mba ịhụ nna ṅụ ahụ ikekwe ojii a nga ọ ya ma ọ wụrụkwa ote nso isokwa. Enweta ishi hụrụ nna ṅụ ikekwe oyi ga-akwa ka ọ gaje n'ụlọ mposi ka ọ ga wee shilalo ịghọtago ụmụ ihe ndị afọ na-achọ. Gị ga-agaje ka ị ga-atọ mposi ka ṅụ gbokwuru ya hụ ngwongwo ya. Ihe na m sị this lady mee ya. Ikekwe ịbajigo n'ime ụlọ ikekwe nna ṅụ yirile oyi gị mgbe gị guhoro ụzọ ịkọ aka gị guhoro ụzọ kpokwuru ya hụrụ ya. Ihe na m sị this lady ga-eme ya. Ga ka nna ṅụ bụọ ṅụ shinapụ n'ihu 7 good times kuru mmiri saa ṅụ ihu gọzie gị. Yes, ọkwa na nna ṅụ adị ndụ. Senior brother ṅụ onye ahụ nọchiri anya nna ṅụ nọchiri obi nna ṅụ ahụ mere ṅụ ya. Yes. Ya ọ wụrụ na ị marabeghị nwoke mgbe ị hụrụrụ nna ṅụ iwu eji ṅụ no problem so na ndị a na-ekwu. Ma ọ wụrụ na ị mara na nwoke mgbe ị hụrụrụ nna ṅụ gaa mee ihe n'ugbo ngwa ga this lady mee. Before gị sị nwaanyị mba nọ nkwere n'ihe o mere, nwaanyị mba nọ gaga elo ọ bụrụ na enweghị ihe o mere ị ga-ajụ onwe gị sị ọ gịnị mere onye ihu na onye azụ garacha ma nne na nna ma ụmụ ha lụta n'ime ụlọ onye ọbụla kwesịrị iyi isi wee gbaracha otu onye ọbụla gbaracha otu. Ọ dị possible, ọ dịghị mma. Dị afọ gị hụ ya ị kwesịghị ịhụ ya. A sịkwala ike nne na nna nwere power. Otu nchi agbakapakapakapa ebe pastọ nọ, unu were ịhụnanya ahụ nye nne ọnụ na nna ọnụ. Ngozi ha ga-ereliziri unu. Pastọ a ga-enyeli nye. Ọ dị possible. Enwe onye ha na ya na-do that position nne na nna. That is the power. Ụmụnne m ọhịa m sị bịa gbotoro ọnụ. Udo dịrị ọnụ.